ada ni marama ada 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 ko adamma o ada ada ko adamma ada ni marama ada hey nne eurufu amu na mmam na ha pụtasị biko nne ka asị nka ngwa gị maka onwe ndị ga-afụ gị this season sị gị na edero mma that's ị mara efe a ị na-eyi before ị like that cloth wuru aka gị yibekwa efe echene ka mmadụ sị gị na edi mma before obi atọwa gị ụtọ jos mara na enwe ndị iro obi ịdịgodu mma fasị na edero mma jee chọta ibe isi dị njọ wee kwube ha na-ekwu ya ka ị ghara ịdị comfortable ka ọ ya bụ na ruo that family ahụ ebe a gị na di gị na-ebi na udo ka ije sekawa di gị ụfọdụ ga-asị gị na ị na-eyi ezigbo akwa nne bịa n'ụwa iyi akwa jegodu jee chọọ ka isi mee investment n'isi ụmụ gị n'isi ezinụlọ gị n'ihe dị iche iche ọ bụghịkwa ka ije mee investment na akwa gị na gold mana inwekwa ego akwa na gold ọ bụ na time gị ube ga-erugo nna igoro nke gị na-ashawakwa inwekwe nsogbu ọkwa ị na-anụ ya mana m ga-agwa gị na onwe ndị ga-enene gị si n'eche agha anya si na asị pasị ịgba n'ụkwụ adịrọ mma amaghị dịkwa na people just nwere onwe gị obi aṅụrị obi na-atọ m rikpọ obi na-atọ m mma Chineke na-emebi imi o hey obi atọgbugo m ị na-afụ ụmụ agbọghọ dịkwanụ ready ndị ga-aga di hey 1 2 3 4 5 hey ọ nwekwe ndị ga-aga di ime play your card well play your card well kem ụmụ nwoke enwekwe ndị ga-anụta ezigbo nwaanyị nwekwa ndị agaghị anụta ezigbo nwaanyị play card gị bad ịghọtago ịdakanye somewhere ịbụrụ nwoke ọ bụ na ife ada agara gị ọfụma bata Christmas a nwa aṅụrị witi nne gị rie ede taa abacha na nwoke bụ ife nsogbu niile enwe n'ụwa eburu ya tụkwasị nwoke n'isi nwoke amụọ nwoke na-afịa arụ ibu n'afọ amụọ ya amụ ọ na-afịa arụ ọzụzụ ụfọdụ ga-ebu ụzọ jee kwụọrọ ụmụ nwaanyị ụgwọ akwụkwọ bifo akwụọrụ nwoke si ya ji amụ aka ọrụ ọ mụcha aka ọrụ igoro ya ihe o ji arụ ọrụ asị ya ngwa na onwe ndị na-ata afụfụ na-arụ ọrụ rụta ego mashin jee jisi ike jee mụọ ihe mụta mashin nwoke akpaliwakwa chọwa ha afọ a ọ na-eme ụfọdụ ejezuo ori na-eme ụfọdụ mgbe afụrụ gị na ide eme ọfụma ụfọdụ afọ ga ebe na-ama kọndọktọ ọchị ha ha achịwa ọbara uru na nna agba ame kọndọktọ na-ewe na-etinye ego n'akpa ma adị m ezu ori adị m egbu mmadụ nne ya m agwakwa gị ịbụrụkwa nwoke o pakeji kwa ọfụma ọ gbasa akwa onye ọbụla o onye enwee ndị ga-afụ gị n'anya nwee ndị agara afụ gị ya ka ị ga-ebu n'uche maka na ịnwụọ ọkwa nne na nna ị ga-ebe akwa gị ịnwụọ ọkwa ọ bụrụ na ị nụwara nwaanyị ọkwa ezinụlọ ị ka ọ ga-epe just pakeji onwe gị nne no how we go see wetin we dey chop life goes on onye ka nna asị ụmụ nwoke maka ụmụ nwoke ga-eji ime ajụ ihe this time ndị a ga-anwụkọta ndị aka ga-akparụ ndị uwe ojii ga-ejide ndị uwe ojii ga-ejidekwa ma ụfọdụ ndị enweghị ife family ọnya mere ọ bụrụ na ị ma na onwere ajọ ife na-eme hapụkwa ijebe ije abalị maka anwụde nwa obere ego iji na akaụntụ ị ga-ewepụtakwa ya ọkwa ka ada si ka ọ gwa gị nna agwa gị kịta ma akwa na ada akụ adamma enwerọkwa m ife m na-ekwu mana ama m ife m na-ekwu cham